Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na onye na-arụ ọrụ ya na-enyetụ ndị ya na ya na-arụkọ ọrụ uru pụtara na ya ka ike wee dị ha. Ọchịchị aka ike adịghị mma. Ọ na-eweta ntamu, nkọcha, mkpesa, anya ukwu, ekworo na ịkpa asị, ebe ọ bụ na ọrụrụ na oriri dị n'ọchịchị. Onye na-achị achị ga na-eme ka ndị na-enyere ya aka na-eketa oke na uru na ahụhụ dị na ya. Akụbụzọ bụ otu n'ime ndị headmaster na-arụsi ọrụ ike, ma otu ya na ndị nkụzi nọ n'okpuru ya siri emekọrịta ejughị afọ ma ọrị. Ezi mmekọrịta na ịhụnanya kọrọ ụkọ n'etiti ha. Maazị Ọfọdị bụ onye na-esote ya n'ọkwa na-agba ya mgbe okpuru. Ndị nkụzi ndị ọzọ na-adọnyekwara ya ukwu. Ha dum makụrụ ya were mee onye isi n'ihi na ọchịchị Akụbụzọ abaghị ha anya. Ụdị mmadụ ya na ụdị nkụzi ha ekweghị ha aghọta. Akụbụzọ chọpụtara na mmekọ ya na ndị nkụzi ya bụ mere n'ihu kwampụtụ n'azụ. Ya bụ ayịrị n'anya ma ayịghị n'uche. Onye ya na nwanne ya yi, ụjọ a na-atụ ya. Otu ụbọchị, Akụbụzọ kpọkọbara ndị nkụzi gwa ha na o megidere iwu na-achị ụlọ akwụkwọ ndị nkụzi nwoke na ndị nwanyị ịdị na-akparịta ụka malite n'elekere 7 n'uhuruchi ruo n'elekere 6 n'ụtụtụ. Naanị n'ehihie ka ha ga na-ejerịta otu ọ masịrị ha iji hụ na iwu ya dị ire. Ọ na-apara tọọchị ya n'aka na-agagharị kwa abalị na-eche ha nche. Ọ maghị na ndị nkụzi ya abụghị ụmụnta eji mmanwụ eyi egwu. Ha gbara isi akwara na-eme ihe ha na-eme masịrị ha, n'ihi na ebe ọ sọrọ nwa agbọghọ ọkpụọ ara, o nweghị onye ọ gbasara. Iwu a headmaster tiri bụ nnọọ ichetara ha ihe ha chefuru echefu. Otu abalị, ha zukọrọ n'ụlọ otu onye nkụzi nwanyị bụ Okwunna wee chebiri Akụbụzọ. Gbanịa ka anyị chọpụta. Ndewo.